Hey guys, welcome back to my channel. It's your girl Chibera here as always and as usual. So today I'll be taking you through the not so dangerous, or is it a very dangerous road from Enugu to Ugbawka? I don't know, we're going to find out as the trip progresses. Okay, so today's video I'll be taking you through Enugu down to Ugbawka in Nkanu local government area of Enugu state. So Ugbawka is a community in Nkanu local government area of Enugu state, and they are known for nice and tasty palm oil, high quality gari and rice. Yeah, I think they cultivate rice as well. So if you live in Enugu, or we are from Enugu state, or we buy your foodstuff from the southeastern part of Nigeria, chances are that you've come across or heard people talk about Manundo Ugbawka, that is palm oil from Ugbawka, gari from Ugbawka, and rice as well. I think they cultivate that, and that makes a whole lot of sense because people talk about them and they are high quality products. So that means they are good in farming or at farming, and their produce of a nice quality. So today I am going there for a friend's burial. I'm actually in the company of my friends, mostly my old girls. So one of us lost her mother-in-law, and we're going down there to commiserate with her and join her at the burial ceremony. So, and I decided to, you know what, let me bring you guys along and show you what's up in 2022 in Nkanu and in Ugbawka. So if you're not from this part of the world, you're most definitely going to enjoy this video because it's going to show you the typical of village life in Enugu, in Nigeria, Africa. So if you're one of those people that think, oh, Africans live on trees, they live in bushes, they live in mud houses, they do not have water, you know, all of those crazy things, this video is going to prove you wrong or right, you know. So you just have to watch this video to find out all about that. Now if you're from Ugbawka, this video, or from Nkanu, this video is going to make a whole lot of sense to you because, I mean, you're going through your roots, you're going through your fatherland, and it's going to be very nostalgic because, I mean, we could pass your house, your church, your primary school or your secondary school, you know, the community primary schools or secondary schools here, the special science schools, you know, you're just going to pass through a whole lot of familiar things, and I can't imagine the nostalgia it's going to give you and bring to you. So I hope you enjoy this video as much as I'm enjoying this trip. And yeah, if you do, please give this video a thumb up, share with your friends and your family, share with your Nkanu people, your Nkanu brothers, your Nkanu sisters. Oh god, there is this thing Nkanu people said, I'm trying to recall, like a way they greet themselves. Guys, I'm so sorry I can't recall that right now, but along the trip, if I do, I would let you guys know. And sadly, none of my friends here are from Nkanu. Okay, but if you know what I'm talking about, please drop it in the comment section. I'll really appreciate that. So also drop your comments. I like reading from you guys, and let's get on this journey and have fun, guys.
helulu belube, helulu belube. Helulu belube, helulu belube, helulu belube. Helulu belube, helulu belube, helulu belube. Helulu belube, helulu belube, helulu belube. Abuna namu no so na namaka yekwemu je ya beku. Abuna nwanne mu no so nwanne maka yekwemu je ya beku. Abuna namu no so na namaka yekwemu je ya beku. Abuna nwanne mu no so nwanne maka yekwemu je ya beku. Abuna ka de nne maka emi basisi me. Ibasisi me manya buna nebutali sinwa. Abuna ka de nne maka emi basisi me. Ibasisi me manya buna nebutali sinwa. Helulu belube, helulu belube, helulu belube. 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 Ne ponchim, ne ponchim, ne ponchim, ne ponchim, ne ponchim, ne ponchim maga, ne ponchim maga, ne ponchim, ne ponchim maga, ne ponchim maga, ne ponchim mogedu moje, na shimogedu manata, ne ponchim made kwatarona, na chiya manata loya, ne ponchim made kwatarona, na chiya manata loya, ne ponchim maga, ne ponchim maga, ne ponchim maga, ne ponchim maga, ne ponchim mogedu moje, na shimogedu manata, ne ponchim made kwatarona, na chiya manata loya, ne ponchim made kwatarona, na chiya manata loya, ne ponchim, ne ponchim, ne ponchim. Onye na-achọ ka emeli ezigbo ife buluke n'ụzọ gosi na ime ezigbo ife dị mma site n'ime ezigbo ife maka na ife ọma na-akpọ ife ọma na ọ bụrụkwa ịkụwa mkpụrụ ose etu anya ka ọ mịalụghị oroma Ichoku bịa jebe na bengu wee kọsịa lungu ife ọkọlịa ngwu wee chili mkpilisi osisi onemone chinye esi ajebe n'ọdụ ọjị dị na amanya ji ga-atụbịa n'elu o wee je tụsị anya bụ osisi n'elu ọjị wee natasị ngwu na nke tụli ananya bụ na nke ya atụ na n'elu ọchịata bịa da anya nwa bichi okwu n'ọnụ nke ya atụ na n'elu ọchịata bịa da anya n'ọnụ ngwe si ya kedu ke n'ive n'isi na ọ na-eme ọsị ya na ọ dị ekwu izu ka ọ na-eri ọnwa nwa a na-anwụnarị ya ọ na-afịa arụ nwa anwụnarị ya na ya mara ife ya ga-eme wee basịa n'ụlọ wee pụta wee kpọnye icho si ya na anụ ufe ndị ọzọ anụ nwere ugbene na-eji nkufa wee na-ekpokọta ụmụva na nkịta iche okopụta iwele ọnụ ngọngọ ọnụ ya wee na-ekokọta ụmụ nke ikozielu ọnụ ya n'afọ ekwu enye afọ nke esi otu a wee nwụrụ ya bụ na ọ bụ ọnụ ị na-egbu nke ji ekpachala ọnụ ya anya debe anyị n'akụkọ anyị a ị ga-anụkwa ụfọdụ si eji ọnụ va ekotala onwe va ife na-ata isi abụ na nna m nọ nso na nna m agaghị ekwe m je ya be abụ na nwanne m nọ nso nwanne m agaghị ekwe m je ya be abụ na nna m nọ nso na nna m agaghị ekwe m je ya be abụ na nwanne m nọ nso nwanne m agaghị ekwe m je ya be abụ na aka dị nne m aka m ibasisi me ma anya bụ na na-egbu ụtara isi m
abona ka de nne maka mi basisi me ibasisi me manya bona ne butalisi mu elulu belube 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 ne ponchim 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 nkwana ka nwanne nwoke bịa kpọọ asị gbachachasị asị nke bụ na ọnya na adị esi ofu ụzọ aga dị na-ese nke a na-abụ jenatasị ụmụ mmadụ ebe ọbịasị mkpọ na ya afụgo onye ga-anụ ya ya jebekwa ọsịsọ ọsịsọ ọkwụsie mkpọ na ajụ mkpọ na nne ya adịghazị sọsọ ofu nwanne nwoke keluru ebe dị ka arụ ise ka nne ji naanị ya nwanne nke nọ na-akwụli agwọ nna bụ agbụ izu wee jesizi ofu mbọsị wee nakọtasịa m ofu ikolobịa debele ive nakọtasịa anya ive elisie nne anyasọ wee kpọọ mkpọ na nne si anya jikọ n'okwu ọkakatazi okwu okirikiri gakatazi okwu okirikiri wee si ya akwụbuke n'ive ahụ na-ekwu ka amala ebe ọ bụ ya kpọọ n'okwu ava o wee si nne mkpọ na n'ive a na-achọ ekwu ya bụ na ike weta ka ya chọta a ga-anụ mkpọ na mkpọ na wee bụpụ si ọbụla ọgwụ na ọ meele ọ bụrụ nke ike weta na ya ma anụ dị n'ụwa ebe a ka nwanne nwoke bụ agbụ isi na wee ṅụbi si ọbụ na o mekatara wee nụọ ike weta echi emekwe ka ya dị ndụ n'ụwa mkpọ na wana na be gị na anịbefe emekwanata ka anyị a na-agba afụ ka mkpọ na be gị na ọ bụ na o mekata jụna ya ma ike weta ndị be anyị unu mana ajọ okwu dị ka ụgwọ kolebu. Guys, we've gotten to the community we are headed for, the exact community we are going into. O nwere egwu ụmụ agbọghọ obodo a na-agba onye na-egwu ụzọ ya bụ egwu bụ mkpọ na etu egwu si atụfu oge gboo na onye ga-ebu ụzọ egwu chiọra ma ọ bụ otu ga-egwu na ọ jee na nkịtị ma ọ gbala aka wee jee n'ive ga-enye wee jegwa nna mkpọ na ya bụ nke na-akwụli ya ụgwọ nna si anya weta ive ka And all of these areas are like farmland. This large expanse of land is for farm, but I'm thinking it doesn't belong to one person, so I'm thinking this is like a communal land, and each family has certain plots there where they farm or cultivate for their foodstuff and all. Okay. We look ekwusenya kwa okwu mbọsị a wee lue elu n'ime ndeli mkpọ na wee kunie gụba egwu a ngafe agụ nwa ọ bụ na nna m nọ nso na nna m akaghị ekwe. Alright guys, so at this point we are done and we're about leaving, but before we left, so some of my friends tried to showcase their dance skills here, and yeah, what do you think? Do you think they are getting it or not? So if you are from Nkanu, rate their dance step over 10 in the comment section. But one thing I know is that Nkanu people can dance, especially when it comes to the
Igbo cultural dance. They own it. I'm not even going to say anything about it. Nobody should argue with me really, because these people are great and my friends are trying. But for me, I didn't even bother, because you guys know my history with dance, especially this type. Alright guys, so until I come your way next time, do have a lovely time. Please remember to subscribe to my channel, share this video with your friends and your family, and I'll see you guys in my next episode called